Iwe na yo chi mu ụtụtụ oyiwe na asị na ndị ọgbọ m ama mmebi iwe n'aka na ndị mmemekere iwe ndị ọgbọ m na-eme wee sị n'ụbọchị ifeọmalụ ibe anyị lụ anyị nke anyị adịgbu na nnekwu na anyị ma ebe anyị na-eje na anyị nwere nnekwu chi wee fụtawa ụwa ahụ iwe anyị ji wee bịawa ụwa dị iche bụ na anyị nwere iwe anyị na ya na-abụọ iwe bịawa anyị ama ikuku wee sị na iwe ọma dị n'ikuku emezula anyị mana eke mana oye mana afọ mana nkwụ iwe anyị atụla n'anya iwe anyị echetara n'uche a sị na ndị chefuru anyị echefu ya echetakwa n'anyị ndị anaghị emefula anyị iwe ya ebido mewere anyị iwe na a sị na akpọ anyị nye anyị kọntraktị na si anyị jee mere iwe na ọma nwa anyị na esi iwu Chukwu okike na ndị ana na asị na unu bi n'iwe na asịkwa na iwe onye n'ugogbu zuo chake na asị na iwe onye toluru awụlụ ụsa na anyị etolu gị dịka ibe anyị na ọhịa awa anyị na-awa wee sikwu ndị bịata ọjị n'obi unu niile nnabatakwa na ya n'obi anyị ka anyị jiri walụ unu n'ọgụ njirikwa obi unu nabata ya esi mana eke mana oye mana afọ mana nkwọ ndị anyị echetara kpọọ ma ndị anyị echetara kwuo a sị nkwu mbịala zukọ oke n'ụbọchị taata ka ọ wee dịrara anyị na mma wee sị Chukwu okike na ndị na-emere anyị iwe na ndị anyị na-emere iwe a sị m Chukwu na ndị ana ewelielu m unu ọjị na-ebupụta ahụ n'ụbọchị ikuku ka iwe ọma ife n'ọjị ma mezuola anyị na anyị na-ata ọjị tata ndụ na-arụ isi ike na agam n'iru na iwe ọma wee sị n'ụbọchị taa na-awakwa m ọjị si unu unu bịa taa zuo ma kezuo ọ dị n'ọfọ wee sị ilu Chukwu nnukwu asị m na nnukwu n'Enugu ugwu ekwe na ile ọjị bịa taa nụ ha wuru ile mmadụ a sịkwa m na-ata ile ọjị nụ onye ọbụla si na ọ ya ataila anyị bụ nduru ụzọ jeta ilie mana eke iwe na-emelụ ndị ọka iwe a sị m aja anọ ọka na akwa ofu ka anyị nọ na onye ọbụla nọziri ọkpa n'ala Igbo na onye Igbo ka ọ na asị m na iwe ọbụla si n'ala Igbo ama ndị mma na si na be anyị ama ndị mma nya jee mba ọzọ jee buru jee nọwa nkịtị a sị m na tata na ọ dịgolo anyị na mma iwe anyị chetara iwe ọma wee echiche obi anyị emezula anyị wee sị unu bịa nabata ọjị bịa were unu obi unu taa n'ọha ka m na-agwara unu ụbọchị taa mana eke mana oye mana ọwụna nke anyị anaghị eme anya nke anyị na-eme anya anaghị emetekwu mgbaziela anyị ma kụziela anyị n'ọnwata ka anyị wụ wee sị unu na ọjị na ana m awụ ya n'obi ka unu nabatakwa ya n'obi unu ụbọchị taa a sị m Chukwu na ọjị iwe ọwụna kpulie na iwe ọma ama mmela ndụ anyị ewujekwe kpulie a sị m na ọchakego tata ife afụtago a sị m ndị anụbekwere nwaanyị gawa nụkwa n'ọkwa iwe anya ya unmarried men. Manuel refused to marry. I swear. Oh God, they're trying to get that. Where's your refused to get family. See, I will look back on just in Chukwu n'ụbọchị tata. Nnukwu n'Enugu ukwu. Power. Daalụ. Ọkwa Obas Communication. Daalụ. Mmụọ na gị mekanik ka ịgọ ka ọlị ka anyị gọ ka ọlị ndị na-anwụ ike gakwa anwụ ike kwuru gbasikwuo ike anyị na-anụrụ anyị ọgụ mana mmụọ mana mmadụ na asị na iwe ya ọchị ka ọ ya emezuo ya anyị ekwurokwu iwe ọma taa ka iwe ọma mezuola anyị mana eke mana oye mana afọ mana nkwụ Jesu onwere klasị ọbụla ekwesịghị okwe ndị nwe chọọchị